achọrọ m ịma sisi bido mewe ihe a onwego mgbe gị na nwoke rụkọrọ ọrụ onwego mebi nwa nwoke nwere ihe ọ na-eme gbasara ụdị ihe ị na-eme o nweta ọrụ ọkpọ gị sị gị bịa ka anyị rụkọ ọrụ ka enwego ụmụ nwaanyị ibe gị kwa ndị gị na ha rụkọgoro ọrụ Okay, only they even have me collabos. ọ bụgodị n'obodo a ma ọ bụ na mba ofesi ebe ọbụla yes, when they even have me collabos. Like I'm inugo onye na for Cobams, for example. Hey, nke na-ada afọ ụzọ. Yes, me I Rukoro. In short, my last song bụ Dream Come True. Okay. Onye ma produce the song. O kind of for Wolo ni mu na akaru. What kind of for my karemu. Okay, yes, I'm going to makaremu now. On a sax, yes. Show me na this Jawa Chineke ha mu for kita no. Okay. If the video, so I can call the video. On ya na video. So muna ha emego so many things, and I want to recognize him because of him name. And on a di maka iye ma di shori me, especially wine. Kai na eme ya very well, so that kana mana in me my may have so much. So it will single you out at any time. Ihe ọ bụla itiere uche ime gị mee ya mete ya ọfụma ka e wee nye gị nkwado dị zuru ezu n'ihe anyị na-eme. Ma ndị niile kpọrọ afa gị na ha rụkọgoro bụ ụmụ nwoke ọ pụta na nwa nwaanyị ibe gị na ya rụkọgoro ọrụ n'obodo a ma ọ bụ na maka ịma oge ụfọdụ anyị na-anụkwa gị ụfọdụ asị na ụmụ nwaanyị ibe ha na ọ dakọrọ ha ma oru ha na ihe ọbụla a na-eme ihe a niile bụ ihe anyị na-anụ. And maybe not because of the peculiarity of my instruments. Okay. Maybe I haven't paused it. And they play instruments. When they play instruments so much. But my future songs in our plan, I always some meeting. But I bought in Nigeria. Always some female folks which already had when I had music together. They are flowing very well and they are in the pipeline. Okay. And if when I in a team peba gana be na kuzuru ma yes, all my projects all my projects we will unveil recently for Ebele Squad. And in the year my book for Ebele the flutist as the first name. But this car Ebele Squad the other part of Ebele about music. Okay. It involve music training. Okay. All involve health and fitness, all involve beauty and style talk show. Things, yes. So I'm unveiled that one. So that one got video this year. Again na Ebele Squad. On my top somebody in the cana egolina adiko aka. So I actually know so much about me. I've been making check both on Instagram, Facebook, Twitter, actually Ebele the flutist. Okay. Even Ebele Squad cannot. The Ebele the flutist. Okay.